mmemu hawa adali mudunu koja ekube ugbo isi dunu koja local government niile ụmụnne m mụ na ndị egwu m jerugo mmadụ kalịla akali n'ugbo ibe anyị na-erikekwukwani mana ka o si na-edi o nwere onye bụrụ wee rụnye ize ọrụ ụmụnne m o mmadụ bụ na-abịa azụrụ azụ mmadụ bụ na-abịa azụrụ azụ ana m achọ igwe mmadụ weju onye ajụjụ obodo onye ka anyị na-achọ anyị weze gọvanọ bụ nwa m dọkịta Prince onye kachi na ndị be eze n'ugbo onye ọrụ nta vileji nwe onye eze famili nwale tarufure enyi na-amụ enyi ndo na-amụ mbe n'elu unu n'anya ibe a na-akọrọ ọbọ na-adị n'ebu nwa m Prince onye kacha anyị na-ekwu okwu ya abọmụlụ ụkwụ ka na-akpọ let Ijeọma Ezechukwu mama ka emesie onye gbara elu ụwa ga-anagwari na-eme eziokwu onye mewa ka ọ ga-emewu ọ bụ ya mụtara ya bụ oke nwa nwaanyị na-ekwu okwu ya na-adị ya leta fred ka emesie ude nnu na ndụ nnu n'ọnwụ mara ka o si dị mma n'elu onye mụtara nwa na nwụrụ anwụ ayo achọga meyo n'ugbo ayo achọga meyo n'ugbo ezo mbụ ugbo nwa m meyo ọbịa osisi ọma n'ugbo ofu onye na-emelụ ọbịa n'ugbo meyo ọbịa alụso ojelu ugbo nwa m meyo ọbịa ofu onye na-asụ na meyo ọbịa osisi ọma n'ugbo ụmụnne m ya bụ dọkịta onye kachi Prince anyị na-agọlụ unu maka ya nne mụrụ ya n'iru eze famili nọrọ nto vileji n'ugbo lata eze n'ugbo onye ka ndị igwuwe n'ibe a na-agọrọ ebe ọ na-adị ya bụ nwa m Prince dọkịta Onyeka Chukwu o nwere ibe aka Chukwu n'elu aba abụla ọnya na-achọga onye ya bụ nwaanyị anyị na-ekwu ka abọ msiri odogwu ọ nọrọ n'ọdọba ọdụ ka na-ekwu ka na-eme o kperela igbe ka na-ekwu ọmalite ejebe ije ụmụnne m ọ yọrọ adụ o bidoro akwụkwọ o banyere ntak ogo na bụ nọziri skuul gwanya pasị ya ụmụnne m o banyere praịmarị na St. Mary Grammar School nke dị n'Ugbo bebe gụsịa pasị ya o banyere sekọndịrị skuul na Bishop Crowder Seminar Secondary School obi dị n'Ọka nwebanye kachi kwụsịkwalịrị pasị ya mmadụ gụsịa sekọndịrị ọbụba yunivesiti udo ka a na-etosi ọ na-amasị ụwa n'iwe o banyere yunivesiti na Unizik n'Ọka o wee ebe ọ na-akpọ filosofi na
bụ unisi ji n'ọka na nnukwu ibe nna-ekwu filosofi ka o meli n'ụlọ akwụkwọ ụmụnna m aka ga-awụrụ ya ike n'ike unu abụgo oge ọ na-agụ nyaba akwụkwọ site na praịmarị ọ na-enyeli ndị ọka mma aka ndị na-enwero nne ndị na-enwero nna ego enyere ya ka o wee gwụgwọ akwụkwọ okenye owelikwuola unu na nnukwu ibe na-ekwu haba unu wụrụ ebe ọgụ ya si wee bido onye ka m ji kwuwe ọkpụkpọ bụ na ga-eme ọka ga-esi na nwe unu na nnukwu ibe na-ekwu onye na-eme ọgụ na-esi na chi agalaki m ọgụ na-esi n'abọ nne ụfọdụ nwere ibe n'elu mama na-enyere ọrụ mmadụ aka ogoyi m ji kwụsị anya bụ akwụkwọ o webanye n'aka nwanne ya atụ eze mkpo injinia atụ eze mkpo tantị onye bụzi akantantị ya ụmụnne m ibe na-akọrọ ebe ọ na-adị obu nwanne agwazi unu aramanwa ka ọ malitezila ememe unu na nnukwu ibe egwu na-egwu ndị a na-akwụrụ ụgwọ akwụkwọ a na-akwụtarozibe ọnụ ebe ndị kwue na ọgalachi ego na n'igbe ego unu na nnukwu ibe egwu na-agọwa na nwaanyị piris dọkịta onye kọ na n'elu ọgọ tata na nya na ọgọ ka na-eme ndị na-akwụrụ ụgwọ akwụkwọ karịrị akarị ndị na-enyela aka ebe ọ bụ na isi bịa ọ na-akpara oge ọ na-emela ọgaranya emela ogbenye emeli ndị o nyere ego ji bido ọbịa karịrị akarị ndị ọgwali nnebe ndị ọgwali nnawa ndị ogeli moto ndị ọlụrụ ụlọ dedupụrụ obodo oyibo karịrị akarị ya bụ na ogologo okwu adịrọ n'ụka mgbede n'ọbụ ibe nna ya chukwu na ọ bụrụ ozi ego oyibo bụ nsogbu onwe n'ọbụ ogologo ndụ na-arụ isi ike ya na ezinụlọ ya bụ nwa m anyị na-egbu nne ihe mụtara nwoke mụta nwaanyị unu na nnukwu ibe na-egbu ayo ewo ayo achọga m ego ayo ewo ayo achọga m ego ụgwọ onye ọrụ na-asị ya meyo ọbịa ụgwọ onye ọrụ na-asị ya meyo ọbịa anụ nwere obi igbo na-akpala ọsọ meyo ọbịa oyiwu eze ọgbọ ugbo meyo ọbịa osisi ọma oke osisi kpuchiri ụzọ mmadụ ekwugwenye n'ike oke osisi na-adị n'ugobịa ma nkwụsịrị ụzọ mmadụ a na-egbunye n'ike egbugbu nye ka nna akpọke nwa m meyo ihe bịa gbala ekele ọdụ ozi omene nsugbe na-akpọ gị iwe onye mere obodo ọba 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 jele jele ọrọjọ mmemme ewuwa kirijo mmemme amalibe m ka a ga-eme tata onye nwebụ futubọl klọb ka a na-akpọ dọmmeyo esi ụlọ bụ jesu ụwa niile osisi ọma foundation ha na m ekene gị
abụọ n'ime Disemba Lucia Buke na-ebu rice n'aka wee jụwa asị m n'ọkwa ni meyo mkpo meyo na-akpara oge meyo amara obodo isi bịa meyo na-agbalụ ụmụ ogbe ma ọ gara Disemba gbara isi daluwe onye ọbụla enwebe obi ọcha Disemba luwe onye ọbụla na-enwe obi ọcha na meyo ga-ebutere n'ibe ga-eli unu abụgo ejeli m na nke oyibo nwoke na-eli ibi elu edozi ụlọ nweke ụkọnye bụ na na-ebiela anụ ebi na rice wee jụọ asị m na ọ bụ meyo na-eme rice meyo ka mụ na ndị egwugwu ji wee gbaa Disemba osena ibe anyị bụrụ n'anya ya etọra amaka anyị na-agbalụ onye ga na-agwa ndị mmadụ na onye na-enye enye ga ndozi na-adịlị onye mere ọgọkọ ọgọ n'eluru ya bụ onye na-eme ana n'azụ ihe ọmọgọ mere ọgọ ga n'iru unu na nnukwu ibe egwu na-egwu ka na-ekwu ka na-eme oyimeyo kele ịmụ nwanyị wee jebe aba wee jenudo osodi eme eze nwanyị prinses osodi eme ujunwe zeligbo prinses osodi eme ujunwe abaga na ebe tete osi ebe onye umudu n'ubi ya nwachikwu shura n'obodo village adamuo na anyị kelere gị nwanyị mma ọma obi dị ya China nwanyị mma unu abụgo ezigbo lọri mụ na-abụ ezigbo ọlụ na-achọga ezigbo ọlụ n'elu onye si eme n'ụwa ndị be anyị onye ka chida gozi ka a na-ekwu akara aka nwunye ya wee ju n'ime nwanyị nke mbụ ọbụla ejima nwoke na nwanyị kele ya atụ nke ịbụwa ga-amụ ya ọbụkwala ejima nwoke na nwanyị unu abụgo wolu onye na-alụ n'ụwa nwanya ka Chukwu ji emeta onye ya bụ owepụ ngagwa oyi n'ume ya ogologo ndụ narị isi ike ka anyị na-akwaziri gị ọgwụ n'oburozi ego oyibo gị n'ezinụlọ gị nwamumeyo bụ na abọka egbe na bodo wepụ onye na ndụ ogbenye n'ọnwụ eze ọmọgọ nwa m mere ọgọ gaa n'iru a na-agụrụ ọgụ imere ọnụ n'elu agbara ka ekwuru n'okwu a na-ekwuziri oli kadama na-eme ọgụ ejine na ndị na-emere ọgụ akwụrụ ụgwọ wee razi ya ime ọgụ ọlụ Chukwu wetara gị ka ị na-alụ wepụrụ iwu bụ onye ji maịkị n'ụlọ ụka bụrụ reverend fada maọbụ bishọp ga-ejerile n'igwe site n'ọmụma mmadụ na-eme nke eluigwe onye na-echere onye meyo utu dike na-atụ aga ime meyo isi nkịta bụla abụla abụ ụcha meyo ebe n'ebe na-etu meyo osisi ọma gburugburu n'Igbo niile meyo osisi ọma gburugburu na dunu koja local gọọmenti eri ụmụnne m onye na-eme otu a ewere ọchịchị Anambra steeti n'ihe n'aka
chọga mee ayo ewo ayo ai chọga mee wa mo ezo mo meyo ya owó nyọrọ na su ya meyo ya oyo akati se ya meyo anolo bi bona paloso meyo ya meyo bari mu lo bosi se ne mera ko kenu munni ya ewe belu ana mekene princess Chioma nwa ya wala ti prince arufure ya yeze nwanyị mma na ana m ekene kwukwani ezigbo mmadụ ka ọ bịa honorable prince nonsense ogwe na-eti ikemba n'ugbo bịa weli ikemba n'ugbo oyiri ikemba n'ugbo nwa prince nwaleti prince arụfure oyiri ikemba na adị kelele ana m ekele kwukwani ezigbo mmadụ prince Ebukes onye amụma Igbo niile onye amụma nwalufuru ejiri ya onye amụma ewe na anyị kelere onye amụma ezigbo mmadụ prince Oliseze Ben Losby o Jesu n'ụwa niile agụ na-eje bata hewa egwugwu keneli gị egwu na-akpọ itekwa ọyịmụ honorable prince dọkịta oke eze bịa ọchịlị mma ga-achị n'ọzọ ụmụnne m ibe ji gbọla ji abụrụ ibe ji gbọla ọbara honorable alụgwa
oke eze ana m ekwe ekele ana m ekelekwu Prince Dr. Emeka Prince Dr. Emeka woli ka ọka mmanwụ na-abụ obodo oyimụbịa weli egwu adali ya egwu na-akpọ ite Prince oyimelo Chukwueze Prince Elo Chukwueze yakwue Prince Elo Chukwueze na ana m ekele gị egwu na-akpọ itegwu oyimuchukwudi nwoya Sachidi Ugbo anụnyela onye ụsa wee jụwa ọ bụ na mmụọ ga-eli ọ bụ mmadụ ga-eli ajụjụ ka nna ajụ Sachidi nwa m anụnyela onye ụsa Ugbo nwa m ya egwu ekwunye egwu na-akpọ ite Ada Princess Mary Eze ya Princess Eze ekwuwe bịa Ada na-eli Ada ọ bụ gị na onye na-ekwuzi Ada Eze bụ eze Dabụ Princess yo na yo Ada ndị be eze n'ugbo ewe na egwu ekenekwa Prince oyim Ivanyi Eze ya agwami adike bịa agwami onye nwe gị nwere ibe onye juru gị juru ibe dike binye egwu na-agọ bedibata eze a na-aza eze azọ unu na-anụkwu ibe na-ekwu egwu na-egenekwukwenu Prince Aris anyị ka dị ike na anyị kenere egwu onye bụ personal assistant data eze egwu na-egenekwukwenu Chief Ugochukwu Okoye ya oyimu nnekwu n'ogidi yagbali ọdụ n'ọdụ na-akpọgo egwugwu ayo ejebe mmadụ ayo ejebe mmadụ anụ nwere obi Igbo na-agbala ọsọ mmeyọ ya okwu onye ọrụ na-asụ ya mmeyọ